Ndị be anyị daalụkwanụ. Ọ na-apụtasịa Udogachi security personnel ahụ nke gburu nwanne anyị nwanyị Mrs. Chiamaka n'Ibeto Junction. Akụkọ a na-akọ maka ọ na-ewute m. I know let's man them na I was in let's take some time man. I can mean now there are culture. But you will end. As na afọ Chinedu Okonkwo onye Igbo ka ọ 36 years old. As no si Udogachi n'Ọka Lion Building wee gbadata, mana o nwere ife nnụlụ nke meloji ewute m. Onye a na-ekwu asị na o nweghị ID card, identity card, o nweghị ID card. O so na ndị aka na ama nke esi bunye egbe nya ka aka na agbamgharị. O so na ndị aka na egrum a capture bodie na system ha ka ogini e wee bunye egbe wee baga street ozugbo. Ife a na-eme n'ụfọdụ ndị Igbo n'isi ọbanye isi ịma na ijide egbe ọdụkọ nke ọkacha onye ọwụna a na-efe egbe na ịmakwu anyị ekwukwu okwu maka etu ha si ebu moto, ụdị moto ha na-anya n'ilo. Ndị security, ndị nche kwesịrị ị na-edewe iwu obodo, iwu gbasalụ ụgbọala n'ilo ha kwesịrị ị na-edekwe ọtụtụ ife anyị ekwu. Maka na mmadụ buru ha n'egbe ọ na-enezi mmadụ ibe ndị ọzọ ka atụrụ ka anụ ọfịa gasị. O nwere ife onye kwuru okwu na voice note nke nnyaa anyị posturu wee na-akọwa na ma etu ndị asị anyakwu moto hapụta etu a asụwa avụ atọnụta etu a n'ilo apịawuo mmadụ ọkwa etu akwa ka ya esi etu a nke a mere nwanne nnyaa si mekwa ka ọ esi gakwa asị sọrị ka ya atị onye ahụ. Ụnọ maka ndebe nwatakịrị ya nwụrụ ya esi efil kịta obi ya adị ha mma. Onye ka na-amụ ọrụ adịbụ kwalifai epilo ka ewelu binye egbe ozugbo ọ gbago. Ife adị heartbreaking, ọ ife na-emetụ n'obi. Akapchabodo onye a nke ụnọ nwere ike ọwụna ọka agbafelu mgbe ife amelu nwere ike ịgbafelu. Kedu na ụdị ndị a na-ebunye egbe biko? Ọ bụghị maka na ọtụtụ ụshọrọ ọlụ onye esi na ebe o si ebunye ya egbe. Onye nche a na-achọ ndị nche a na-achọ ndị nche a na-achọ ndị echekwa obodo ma ndị ohi ma ndị isi adịghọgasị mma ewele egbe gbunyesịa ha ndị na-echekwa obodo. Ife niile kwesịrị inwe training ya, proper training. Na-asị gị ejide ndị ohi jide ndị na-eme mpụ n'obodo eminho na ịpụta ha ana iwelite gbaa. Kedu ụdị ife dị ife a? This is an avoidable death. Ịdị ndụ nyanwa anwụzie kere ife omere ọ ya ejinwu ọnya ka ụnụ na-afụ ebe a. Ọ dị guy onye gburu our sister. Ha amazi ife anyị eji eme anyị ebutere ya ozu ka o rie. Onye bunyere egbe anụ nke a na-atị ụta n'ọfịs ahụ a na-atị ụta. Onye bunyere egbe ọ mmadụ bunyere egbe ebe a kapchọbụghị ebe ọmabụghị ife o kwesịrị ịma nwaanyị eji bunye egbe afọ nke a na-abarị ya mba n'ụdị na dị ka amanọ ndị isi ha na-abarị ya mba. Ụdị afụfụ ọnwụ na anyị ata that boy anyị atakwuye ndị isi ha. Onye bunyere egbe o nwere right iburu akapchọbụghị eburu egbe. Omego the right training, a groom get the right grooming. Ha na-atụ ụta ọ dị ka ya sị na ebubo niile ya adụzi n'isi ya. Onye ebunyere egbe ife aka ntị ka ngosi ụnụ anyị abịachiakwa n'ọzọ.